ụzọ ife nọ na-ebute na ndị mmadụ ji akpọkarị gị asị. Onye ọbụla gị na ya mekọrọ ife, gị na onye amekọ ife tata maọbụ echi niile, tupu nwanne echi ogube gị anya ọkụ, kpọba gị asị, mesowe gị omume daṅa. Nke mbụ bụ na ọkụ ife gị na-enwusi ike. O nwere ọkụ ife gaba ọdị gị n'ime, nke ndị oyibo na-akpọ star, nke ndị oyibo na-akpọ destiny. Ọkụ ife gị ahụ na-enwusi ike, nke bụ na ebe ọbụla ị batalụ na onye ọbụla ga-achọlili ka ọ mara onye ịbụ. Onye ọbụla ga na-agbalili mbọ ka gị na ha na-enwe mmekọrịta. O nwezi onye nọ gị n'akụkụ, onye ahụ na-ewezi iwe, kedu ka ọ ga-esi wee bụrụ gị nwa, kedu ife merụ na mgbe ọbụla ọ bụrụ gị nwa ka ndị mmadụ ga na-achọ ka gị na ha na-enwe mmekọ. Eziokwu enwere ike ngị nwa na onwe gị mahụ mgbe ụdị ife dị etu a ji eme. Ife mere o ji dị etu a bụ maka na ya bụ ife na-abịala onwe, ya bụ ife bụ mburopụta ụwa, ya bụ ife bụ ife ibu wee bịa ụwa. Ọ bụghị ife iji ike aka gị eme, ọ ife na-abịala onwe. Onwezi onye nọ n'akụkụ, onye ahụ na-agbazi mbọ ka o sonye n'ife a na-alụ, ka o wee mee gịnị, ka o wee rugota n'ebe ahụ ị nọ. Mgbe o mezielu maọbụ gbaa mbọ ka o rugotakwa n'olu ebe ahụ ị nọ, ọ bụrụ na o kweghị ya, mgbe ahụ ekwuru na anya ukwu abaa ya, mmụọ akpọmasị aba anya ime, obido kpasawa gị agwa dị iche iche, obido kpapụba gị akpapụba. Ọ bụrụ na akpataghị anya, ife ọjọọ aba anya n'obi, ife ọjọọ ga-eme gị aba anya n'obi. Ọzọ dịka nwanne ya bụ ife ọbụla atụpụtalụ n'ebe ị nọ. Ọtụtụ ndị mmadụ agbago mbọ ka akwatuo gị, mana ọ bụrụ na ha agbachakwa mbọ ka akwatuo gị, ha fụ na ị ka na-aga n'ihu. O nwezi ọ bụrụ na ha gbakọtazie mbọ ka akwatuo gị, maọbụ mee gị ife ifere, maọbụ mee gị ife anya mmiri, maọbụ mee gị ife a ga-eji wee butuo onye bụ onyinye amara Chineke nyere gị maọbụ ngọzi gị. Ọ bụrụzie na ha emenwughị ya, mgbe ahụ ekwuru na anya ukwu aba anya, mgbe ahụ akpọmasị aba anya. E nwere ọtụtụ n'ime anyị n'ụbọchị taa bụ na ndị oyi maọbụ ndị ha kpọrọ ndị nke ha agbago mgba dị iche iche, ka ọ bụrụ na akwaturu ha n'ọnọdụ ahụ ha nọ, ka ha fụ na ewepụrụ ha n'ọnọdụ ahụ chi ha debelu ha, ka ha fụ na ngọzi ahụ na-abịalụ ha, na ya bụ ngọzi agawa ha n'ihu, na-egbubiri ya bụ ngọzi n'ike. Mana ịfụ na ụdị mbọ ọsọkwara ha gbaa, ike niile ọsọkwara ha kpaa ka e wee kwatuo gị ebe ahụ, ịfụ na chi gị ka na-ebugo gị elu. Ya bụ agbammbọ ahụ ha gbara ka akwatuo gị na-abụ mbụ n'elu nye elu gị. Ọ bụrụ na ha mekọtazie ụdị ife okweghị ha eme, ife ọzọ ha ga-ekwu bụ na ijego gwọta ọgwụ. Ọzọ ha ekwube chọbazie ka amara ebe ike ahụ iji eme ife ahụ dụ. Mana ife ha amaghị ọbụla ọ bụrọ gị na-eme, maka na ọchị gị na-eme, ọ ife ibu wee pụta ụwa, ọ ife dụ n'akara aka gị ka ọ bụ. Ọzọ dịka nwanne ya bụ ife ọzọ na-ebutekwa ndị mmadụ ji ekwokarị gị ekworo, maọbụ na-akpọkarị gị asị, maọbụ na-emekarị gị ife ọjọọ bụ ụfọdụ ọnọdụ ịnọ n'ụbọchị taa. Ọtụtụ ndị mmadụ agbagidogo mbọ ka ha nọrọ na ya bụ ọnọdụ, mana ha emenwughị ya. Ọtụtụ ewego ego mara ka ha ya egote nwa ọnọdụ ahụ ịnọ na ọ bụrụ n'ọnụ oyibo akpọ ya level, mana ha elunwuhono na ya bụ ogo n'ọnọdụ ebe ahụ ịnọ. Ọtụtụ n'ime ha gbagidozie mbọ, ọ bụrụ na ha emenwughị ife ahụ ị na-eme, ka o si kacha njọ bụ na ife ahụ ị na-eme ijighị ike aka gị eme. Ife ahụ ị na-eme bụ ife ndị mmadụ na-eji ọkpụkpụ aka na-anụ ọgụ were ego na-agba mbọ ka ha fụ na ha ya egote, mana ngị nwa na-eme ya ọ dịka ya sị na ọ bụrụ ife. Ọtụtụ n'ime ha bụ ndị gbagoro mbọ ka ha ruo ebe ahụ ị nọ, ma o kweghị ha omume. Ha mekọtazie ịfụ na ha ga-erubezi gị nke akpọrọ anya ọkụ, ekwuru na anya ukwu aba anya, mmụọ akpọmasị abatawa ha n'ime ebe ha nọ, nke bụ na ọ bụrụ na ha fụkwuo ife ha ya eme gị, na ha ya eme gị. O nwere ike ọtụtụ n'ime ha ezitegokwu ndị mmadụ ga-enyelu ha aka ịkwatu gị n'ọnọdụ ahụ, mana chi gị jisiri ike na-ebugo gị n'elu. Ụdị ife a bụ ife na-ebute mmụọ akpọmasị. Ụdị ife a bụ ife na-ebute ekwuru na anya ukwu n'ebe ị nọ. Ọzọ dịka nwanne ya bụ nke ikpeazụ, mana ọ bụrụ ya bụcha ncha bụ na ha agbago mbọ n'ọnọdụ ahụ. Nke a yitekwalụ nke ịtọ, ha agbago mbọ n'ọnọdụ ahụ ịnọ. Ọtụtụ n'ime ha ajụgo ajụjụ, kelee ebe ike a iji eme ife adụ. Ọtụtụ n'ime ha ajụgo ajụjụ, kelee ebe isi ebute ụdị ngọzi a, kedu ife mere o ji bụrụ sọsọ gị ka ngọzi a na-abịalụ, ka ị mara amalụ n'ọnọdụ ahụ. Ngọzi ahụ Chineke nyelu gị n'ime, ngọzi ahụ ọkụ ife ahụ etinyelu n'ime gị, nke na-enwusi ike n'ọnya ka ọtụtụ fụrụ ọ na-enweghị iwe, maka na ha agbago mbọ si ọnwụ ka ha nọrọ na ya bụ ọnọdụ, mana ha emenwughị ife dụ na abịazie ya bụ ife a na-ebutelu ha mmụọ akpọmasị n'ebe ị nọ. Maka na mmadụ chụọ ife ka ọ ga-enweta ya. Ọ bụrụ na o nweteghị ya, ọ gbago mbọ niile ọ ya agbata oke o nweta ife ahụ o nweteghị ya, mana ọ bịazie ọfụ ngị nwa na ị na-enweta ife ahụ
site n'ife dị mfe naghị amadụ ka isi enweta ya bụ ife ga na-enweghị iwe. Ọ bụrụ na nke a bụ izizi ị na-esonye na anyị sị gị nnọọ. Ọ bụrụ na esonye bụrụ anyị na mba anyị sị gị deme dala echefukwa anyị ife anyị na-eme n'ọgbakọ abụ ịkwalite ọnọdụ Igbo, asụsụ Igbo, mmekọrịta ahụ na nwanne. Nyere maka atụsa ozi apịnye aka na akara ifuru ya zọnye m okwu na ngalaba okwu nke ka nke zọnye m okwu na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ efuru ka onye ọzọ ga-afụ wee baara ya uru. Ada ndị Gboo bụ afa m.